Ọ kịta ka imezi ncha bidoro. Ọ bụrụ na ị weta ihe ị ga-eji wee gwọkọ ncha ahụ ọnụ, wenye ntụ ahụ n'ime ihe ahụ ị wetere. Gbaa ya mmiri wee na-agbari ya. Emekwana agbekwana nnukwu mmiri ka mmiri ghara ịṅa ihe ahụ ị na-eme. Ị na-etinye mmiri obere obere. Ị na-etinye mmiri obere obere na ị na-agwọkọ ya ọnụ. Ọ bụrụ na ime ya, ịzapịa ịyọọ ya, echasịa ya ọfụma. Ọkwa ngwara unu wee sị unu na ime ncha bụ ọ fere arụ mana ọ bụghị ihe mmadụ agaghị emenwu. Ọ bụrụ na ọ fere arụ kama na ọrụ dị na ya karịrị ịghọta. Ọ bụrụ na itinyekwu ya mmiri dịka o si wee dịkwa, ịzapụkwa ya ma ọ bụ na ọ ka dịkwa, ma gbakwa mbọ ka ịfụ na ị gaghị ya mmiri ọfụma. Ime ya iwere akwa ọbụla inwe zachapụ ya bụ ọfụma, mechasịa ya ka o nwee ike dị ọcha. Ncha anọ nwere ọtụtụ ihe dị iche iche. Ọ na-agbọ kịtịkpa ọtụtụ ihe ya dịka ihe mfụkasị na-afụkasị ndị mmadụ na-arụ. Ncha anọ na-agwọ ya ọfụma ya bụ na ọ dị mkpa na ị nwere ncha anọ. Ọ bụgodị na ị maghị eme ya, ọ na-adị mkpa ya bụrụ na ị nwere ya n'ụlọ ịghọtara. Ọsọ na ị kwadoro isi ncha anọ a, ị ga-agbani wee fụ na ị nwere nkụ ọfụma n'ụlọ, maka na ihe ọzọ eme ọ ga-erigodi gị ezigbote nkụ mana ọ bụghị ihe ị gaghị emenwu. Tinye ya ọkụ ọfụma ka ọ sụọ wee taa, kama ịtụfucha osisi ahụ niile, kama ịtụfucha ihe akwa ahụ ị nwere n'ụlọ ya wee mere ncha. Ihe ọzọ emegodo ọ bụrụ uru ọ bara gị. This is the next step. See you in the next video. Please don't forget to like, share, comment, add it to your favorites. Ka m fụkwa gị na the next episode. Ịghọta.